Cathedral Church of St. Faith Ọka ka ndị mmadụ nupụtara na ya wee na-ekwere Chineke n'ukwe ọṅụ maka ndị mmadụ sebe dị iche iche nụkọtara nnọọ ka a ṅụrịara Archbishop Ecclesiastical Province nke Niger ma bụrụ Bishop Ọka Diocese Most Reverend Alexander Ibezim. Ọ bụ nnọọ okenye Chineke na-ekele maka mmerube mmemme ọgbụgba afọ 60 ya nakwazi mmerube mmemme ọgbụgba afọ 28 o ji wee nọrọ n'ọkwa dịka na alụmdi na nwunye nakwazi ọgbụgba afọ 38 o ji wee nọrọ na ụlọ nsọ nke Chineke na-agbara ya odibo nakwazi ọgbụgba afọ 12 nke o ji wee nọrọ n'ọkwa bishọp nakwazi afọ 3 o ji wee nọrọ n'ọkwa Archbishop. Emmanuel Chigbata pụtara anyị akụkọ. Ya bụ ụka nke ọ bụ onye isi ndị ụka Anglican na Nigeria bụ Most Reverend Henry Ndokoba nọ n'isi ya ma ebe ndị Archbishop na ndị Bishop nyekwara ya aka. Ya bụ emume dọbatakwara aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo nakwa ogbo ya nke Delta bụ Sinetọ Ifeanyi Okowa nakwa ndị ọzọ bịara na ya bụ mmemme. N'okwuchukwu ya ka Primate Ndokoba gwara ndị nzukọ bịara ya bụ ụka ka ha jidesie Chineke aka ike ma kọwaa onye na-emerube mmemme ahụ dịka onye ezi nke Chineke bụ nke na-enwe mmekọrịta n'ebe mmadụ nọ ma kene Gọvanọ Soludo n'ime ka udo na ezi nchekwa na-achieta azụ na Anambra ebe ọ kpọkwuru onye ọbụla ka ha sonyere ya n'ịchụ ọnọdụ enweghị ezi nchekwa ọsọ ụkwụ eru ala. N'ikele onye na-eme ya bụ mmemme maka ihe ndị o mepụtagoro ka Gọvanọ Soludo kpọkwuru ndị nke Chineke ka ha na-akwado onwe ha na mmekọrịta nke ndị ụka ma kwuwepụta ebumnobi ya ịfụ na udo tọrọ atọ nakwa ezi nchekwa dị na steeti a. N'akụkụ ya ka Gọvanọ Okowa kelekwara Archbishop Ibezim ma kelekwa Gọvanọ Soludo maka ime ka ihe dị na steeti ya ma kwuo na ezi nchekwa bata na mpaghara ala Igbo ọ ga-eme ka ọnọdụ akụnụba ha bawanye. Ndị ọzọ kwukwere okwu na ya bụ mmemme bụ onye nọchibugoro Anambra Central bụ Sinetọ Victor Ume, onye enyemaka nyegara Archbishop Ibezim n'ihe gbasara ọchịchị bụ Sapat Ojiako nakwa Maazị Josiah Ifedi onye mba ukwu kọwara Archbishop Ibezim dịka ezinna ma kwukwe na ọ bụ onye na-enyere mmadụ aka ma wetakwa mmepe tọrọ atọ na ya bụ diocese ma kpee ekpere ka Chineke nye ya ọtụtụ arọ. Na nzaghachi ka Archbishop Ibezim kelere onye ọbụla gbakọtara n'isonyere ya na emume ncheta ọmụmụ ya ma kpee ekpere ka Chineke kwụghachi ha mmaji pụrụ mmaji. Onye ọzọ sonyekwere na ya bụ mmemme bụ onye isi ụlọọrụ ABS Maazị Chidi Obidiogwu ebe ịwa achịcha ncheta ọmụmụ nakwa abụ pụrụ iche bụ nke emere na ya bụ mmemme. Site n'Ọka, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.